Eze-Ana Ugochi Tubelu, Oraifite. I will be online, live, to answer every question you have in mind concerning Okite, concerning Okawele, concerning Okuku Agwu Awele. I man online in the next 1 hour, like 11 a.m. Nigerian time. You can be online so that Kiwike Sonyelem onwa ajụjụ ọbụla inwelu jee kwado. Anọ m n'ụlọ ọrụ Ugochi Tubelu na temple. Achụchago m aja nke ụtụtụ a n'isi ndị niile na-esonyere anyị na aja anyị na-achụ for 14 days nke ọnwa Disemba. Aja ga-abịa na mmechi nke ọnwa na 18th Disemba. Anyị ga-egbu ebunu dị iche iche. Ndị a na-achụrụ nke aka mgbe anyị ga-egbu ebunu wee si luo mechie their ritual. Ndị a na-achụrụ nke igwe nke group a ga-egbukọ ebunu wee mechikwa nke ha na ya bụ 18th. Mana ihe m chọrọ ịkọwa taa bụ ihe ị kwesịrị ịma. Eze-Ana Ugochi Tubelu Ogbuefi goes live on YouTube. Onye nụ ya kọrọ nwanne ya bịa by 11 o'clock Nigerian time ka ị sonyere m. Ya gazie n'ọfọ gwazikwa ndị ya dị ụnụ daalụnụ ka o ruo oge akara aka ka nwa ga nje kwado ka ọ dị ka esikwu. Ya gazie.